Ka ọ gachara afọ 45 ha ji wee hapụ ụlọakwụkwọ Dennis Memorial Grammar School DMGS Onitsha. Ndị gụchara akwụkwọ n'afọ 1978 na abụ ụlọakwụkwọ achịkọbago mmemme ịbịakọta ọnụ ome kwa afọ ha n'abalị nke ịkụ ngaji n'eze iji wee bịakọtakwa jikọta onwe ha ọnụ ma nwekwa mkparịta ụka n'etiti ha na ndị ogbo ha ndị ọzọ. Ya bụ mmemme were ọnụ na Royal Hall All Saints Cathedral Onitsha. Onye nta akụkọ anyị bụ Faith Onyemauche wetara akụkọ a n'uju. Ya bụ klaasị nke 1978 bụ ndị nwere ọgbakọ izizi ha n'afọ 2020. For 2 years eji gụcha akwụkwọ sekọndịrị. Ya bụ reunion bụ nke Bishọp na Niger Diocese bụrụkwa onye isi ụlọ akwụkwọ DMGS Onitsha bụ Right Reverend Owen Nwokolo, onye Assistant General na polisi bụ Ben Okolo na ọtụtụ ndị gụrụ akwụkwọ na ụlọ akwụkwọ DMGS so na ndị bịara na ya bụ emume. Mgbe ọ na-agwa ndị ya na ya gụkọrọ akwụkwọ okwu, onye isi oche na ya bụ ọgbakọ bụ Dọkịta Ernest Obiegesi kwuru na ya bụ reunion bụ nke nyere ya ọṅụ n'ihi na o nyere ya ohere ịhụ ndị ya na ya gụkọrọ akwụkwọ ma kpakọrịta nkata. Dọkịta Obiegesi, onye bụkwa President na Obi Jackson Group of Companies, gwara ndị otu ya ka ha na-enedo arụ ha anya enye ha ego iji malite ihe a kpọrọ Life and Health Insurance Scheme n'ọnụ bekee. Onye senior advocate na Nigeria bụ Nnamdi Idegbu nyere nkụzi n'afọ Sir Chike Onyejekwe kwupụtara ọtụtụ ihe ha mụtara na ụlọ akwụkwọ DMGS wee kwuo na ọ bụ nkụzi ndị a nyere ha aka ịba uru. Mgbe ọ na-agwa ndị ABS okwu, onye isi na ya bụ klaasị 1978 bụ Maazị Joel Adịnike kwuru na obi bụ ya so aṅụrị ka o si fụ ndị ya na ya gụkọrọ akwụkwọ wee kelee Chineke ka o si dobe ha ndụ na arụ isi ike. Ya bụ klaasị nke 1978 bụsịkwa ndị kwanyere ndị nkụzi ha bụ Chief Patrick Nwagbologu na Ogbechi Anene Ubonye ugwu na ya bụ mmemme site na Onitsha. Faith Onyemauche n'akụkọ ụwa ABS.